Akwụkwọ Sirach ma ọ bụ Eklesiastikus isi nke 3. Ana m anụ nnu unu ụmụ m, meekwa ihe unu nụrụ, ka e wee nọrọ unu niile n'udo, n'ihi na Jehova na-asọpụrụ unu karịa ụmụ ndị ikom, wee mee ka ikpe nke nne guzosie ike n'isi ụmụ ya ndị ikom. Onye na-asọpụrụ nna ya ga-ekpuchi mmehie. Onye na-enye nne ya otuto dị ka onye na-akpakọba akụ. Onye na-asọpụrụ nna ya ga-aṅụrị n'ahụ ụmụ ya. A ga-anụ ya n'ụbọchị ekpere ya. Onye na-enye nna ya otuto ga-adị ogologo ụbọchị. Onye na-ege Jehova ntị ga-eme ka nne ya zuru ike. Ọ ga-ejekwa ozi n'okpuru nne na nna ya, dị ka ndị nna ukwu. Na-asọpụrụ nna gị na nne gị n'omume na okwu, ka ngọzi wee bịakwasị gị, n'ihi na ngọzi nke nna na-eme ka ụlọ ụmụ guzosie ike, ma nkọcha nke nne na-etipịa ntọala. Edola onwe gị otito n'ihere nke nna gị, n'ihi na ihe nlelị nke nna gị abụghị ihe nsọpụrụ gị, n'ihi na nsọpụrụ nke nwoke sitere n'ebe nna ya nọ. Nne nke ihe ihere bụkwa ihe ịtụta n'anya ụmụ ya. Nwa m, nyere nne gị aka n'agadi ya, emekwala ka o wute ya ruo mgbe ọbụla ọ na-aghọta ya. Ọ bụrụ na ọ ghọtaghị, nwee ogologo ntachi obi n'ahụ ya. Emela ya ihe ihere n'ike gị niile, n'ihi na agaghị echezo ebere e mere nna gị, kama ọ bụ mmehie ka a ga-etinye ntụkwasị obi iwuli gị elu. N'ụbọchị mweda n'ala gị ka a ga-echeta ya nye gị, dị ka ihu ọma nke dị n'elu Ais, otu a ka mmehie gị niile ga-agbazekwa. Onye na-ahapụ nna ya dị ka onye nkwulu, onye na-akpasu nne ya ka Jehova bụrụ ọnụ. Nwa m, jee n'obi dị umeala n'ọrụ gị, ka nwoke na-atọ ụtọ wee hụ gị n'anya. Ka ị dị ukwuu, weda onwe gị n'ala karịa. Ị ga-achọtakwa amara n'ihu Jehova, n'ihi na ike nke Onyenwe anyị dị ukwuu, ma a na-enye ya otito site n'aka ndị dị umeala n'obi. Achọkwala ihe siri ike karịa gị, achọkwala ihe karịrị gị. Chee echiche banyere ihe niile nke e nyeworo unu n'iwu, n'ihi na ihe nzuzo adịghị unu mkpa. Adịla n'aka nke ukwuu n'ọrụ ndị karịrị gị, n'ihi na ihe ka ukwuu ka a na-egosi gị karịa ka mmadụ na-aghọta. N'ihi na echiche nke ọtụtụ mmadụ eduriewo ha. Echiche ọjọọ emewo ka ikpe ha dapụ. Ọ dịghị ihe na-adịghị n'anya. O nweghị amamihe na-adịghị n'ime gị. Obi nke isi ike ga-eme ihe ọjọọ n'ikpeazụ. Onye hụrụ ihe egwu n'anya ga-ala n'iyi na ya. Mkpagbu ga-abọkwasị obi isi ike n'ahụ onye mmehie, ga-atụkwasị mmehie n'elu mmehie. Nhụjuanya nke onye mkpakọ adịghị agwọ ọgwọ, n'ihi na ata nke mmebi iwu agbaworo n'ala n'ime ya. Obi onye nghọta ga-aghọta ilu. Onye maara ihe na-achọ ụgbọala onye na-ege ntị. Mmiri ga-emenye ọkụ na-ere ere. Onyinye ebere ga-ekpuchiri mmehie. Onye na-ekwughachi ezi ihe na-echeta ihe ga-adị n'ikpeazụ. N'oge ọ ga-ada, ọ ga-achọta ihe enyemaka. Ma nwa m nwoke, anapụla onye ogbenye ndụ ya. Emela ka anya ndị nọ na mkpa chere ogologo oge. Emela ka onye agụụ na-agụ ka o wute, ma ọ bụ kpasuo mmadụ nke na-akpagbu ya. Atụkwasịla mkpagbu ọzọ obi nke iwe. Akwụsịla inye onye nọ na mkpa ihe. Ajụla onye na-arịọ na mkpagbu ya. Ewezugala ihu gị n'ihu ogbenye. Ewezugala anya gị n'otu onye na-ajụ. Enyela nwoke ohere ka ọ kọchaa gị, n'ihi na ọ bụrụ na ọ kọchaa gị n'obi ilu nke mkpụrụ obi ya, onye mere ya ga-anụ arịrịọ amara ya. Hụ onwe gị n'anya n'ọgbakọ. Rube isi nye nwoke ukwu. Tụgharịa ụgbọala gị n'ebe onye ogbenye nọ. Were okwu udo zaa ya n'obi umeala. Napụta onye a na-emejọ n'ọbụ aka onye na-emegbu ya. Dịkwanụ ka nna n'ebe ụmụ mgbei nọ. Dịkwara nne ha. Ị ga-adịkwa ka nwa nke onye kachasị ihe niile elu. Ọ ga-ahụkwa gị n'anya karịa nne gị na-eme. Amamihe na-ebuli ụmụ ya ndị ikom. Jidekwa ndị na-achọ ya. Onye na-ahụ ya n'anya na-ahụ ndụ n'anya. Ndị na-achọ ya n'isi ụtụtụ ga-ejupụta n'ọṅụ. Onye na-ejide ya ike ga-eketa nsọpụrụ. Ebe ọ batara, Jehova ga-agọzi. Ndị na-ejere ya ozi na-ejere onye nsọ ozi. Jehova hụrụ ndị hụrụ ya n'anya n'anya. Onye na-ege ya ntị ga-ekpe mba niile ikpe.
Onye na-aṅa ntị ya ga-ebi na ntụkwasị obi. Ọ bụrụ na ọ tụkwasị ya obi, ọ ga-eketa ya, ọgbọ ya niile ga-enwetakwa ya. N'ihi na na mbụ, ọ ga-egosi ya na-eje ije n'ụzọ gbagọrọ agbagọ, ma ọ ga-eme ka egwu na ịtụ egwu bịakwasị ya, ma were ịdọ aka na ntị ya mekpaa ya ahụ, ruo mgbe ọ ga-atụkwasị obi n'agụụ mkpụrụ obi, werekwa ikpe ya niile nwalee ya. Ọ ga-alaghachikwa ya n'ụzọ ziri ezi, wee mee ya ụtọ, kpugheekwa ihe nzuzo ya niile nye ya. Ọ bụrụ na ọ kpafuo, ọ ga-ahapụ ya, rara ya nye n'ọdịda ya. Lezienụ anya maka ohere, ma kpachara n'anya maka ihe ọjọọ. Emela ihe mkpụrụ obi gị, n'ihi na e nwere ihere nke na-eweta mmehie, ma e nwere ihere nke bụ ebube na amara. Emekwala ịhụnanya na-elelị mkpụrụ obi unu anya. Atụla egwu nwoke ọbụla maka ọdịda gị. Akwụsịla ikwu okwu mgbe ọ bụ maka nchekwa. Ezonala amamihe gị n'ihi na ọ dị mma. Maka amamihe a ga-amara site n'okwu ọnụ, na ịdọ aka na ntị site n'okwu ire. Ekwula okwu megide eziokwu, ka ihere emekwa unu n'ihi amaghị. Ka ihere emekwala unu ikwupụta mmehie unu. Alụsola mmiri iyi mmiri ọgụ. Edonala onwe gị ka onye nzuzu ga-azọkwasị ụkwụ. Elela onye dị ike anya n'ihu na-agba ọsọ n'ihi eziokwu ruo ọnwụ, ma Onyenwe anyị Chineke ga-eburu n'agha. Ejikwala ire gị dị ngwa ngwa. Emela ka ọdụm dị n'ụlọ gị, ka e wee ghara ịjụ ndị ohu gị anya. Ekwela ka esetị aka gị nara ihe, mechibidokwa mgbe ị ga-akwụghachi. Isi nke 5. Anaghị m etinye obi gị na ngwongwo gị. Asịla, ha zuru m. Ewesola uche gị na ike gị ije ije n'ọchịchọ nke obi gị. Asịla, onye ga-achị m? N'ihi na Jehova agaghị abụrụ unu ọbọ. Asịla, emehiewo m, ma gịnị mere m? N'ihi na Jehova nwere ntachi obi. Ekwela ka obi sie gị ike n'ikpuchi mmehie, ka ị wee tụkwasị mmehie n'elu mmehie. Asịkwala, obi ebere ya dị ukwuu, a ga-edopụkwa ya n'ihi ịba ụba nke mmehie m niile. N'ihi na ebere na ọnụma dị ya n'aka, iwe ya dịkwa n'ahụ ndị mmehie. Echela ka ị chegharịkwute Onyenwe anyị. Ewezugala onwe ya site n'ụbọchị ruo ụbọchị, n'ihi na mberede ka iwe Jehova ga-abịakwasị gị. Ị ga-alakwa n'iyi na mgbe ị bụ ọbọ. Etikwasịla obi gị n'uru nke ajọ omume, n'ihi na ọ dịghị ihe ọbụla ị ga-abara n'ụbọchị nhụjuanya. Ejila ifufe ọbụla tụọ anụ. Agala ije n'ụzọ ọbụla. Nke a bụ ihe onye mmehie nke nwere ire abụọ na-eme. Werenụ nghọta gị guzosie ike, ka okwu gị na-agbanwe. Dị ngwa ịnụ na were ndidi zaa. Ọ bụrụ na ị nwere nghọta, zaa mmadụ ibe gị, ma ọ bụrụ na ọ bụghị ya, tụkwasị aka gị n'ọnụ gị. Otito na ihere na-ekwu, ire mmadụ pụrụ ịbụ ọdịda ya. Ka a kpọkwala unu onye nta. Ejikwala ire gị chebiri, n'ihi na ihere dịrị onye ohi, ma ikpe ọjọọ ga-adịrị onye nwere ire abụọ. Emela ka amata ihe n'ihe ukwu ma ọ bụ n'ihe nta.